Igbo Igbo ekele m na ọlọlọ Nneka Chimezie na-ekwu dịka m gwara unu ndị Igbo na ihe m wụwo an investigative journalist. Ụdị journalism anyị na-adị very scarce due to ụjọ. Agwala m unu na anyị enyochagide na ihe na-eme n'ala Igbo, nyochapụta na ana m ekwu ihe ha like ha bịa buru m n'aka Nigerian gọọmenti nọ n'ihe na-eme n'ala Igbo, aka ndị amị nọ n'ihe na-eme n'ala Igbo, and enwere agenda, enwere an Islamization agenda n'ala Igbo, kama na ha ji nwayọọ plan anya na-eme. And ịmana na enwere mgbe gọwan ekwele m ihe ọtụtụ oge kwuru na ọ bụrụ na ya ama na ndị Igbo nwere ndị enwere ike iji ego azụta, na ya gidere alụ civil war, na ya gaji ọtụtụrị ha ego. Ihe ahụ na-aka President Buhari bidoro n'ala Igbo, and uche m na-agwa m na our current president ebido gilekwa anya ụtọ oji were ego ọ kpọọla ndị Igbo ndị ga-eme ihe city boy, maka na onye Igbo ọbụla ṅụji mmiri ara afọ nwede anything to do with Igbo ma ọ Yoruba ma ọwa Hausa bịa na campaign na this gọọmenti dị nwere obodo ọnọdụ a. It can only be onye nyere ego, onye nwere a reason to, because enwede onye isi dị mma ga-anọkọtalite si ya na-akwado gọọmenti a, and ọkachasị ihe ha na-eme ndị Igbo. Now nnyocha anyị na-awụ na ya anarogo ya down na-enwene ndị be anyị ebiri ego, mezie dị mata ya adịzie internal. Okay, nya a na-elezi ihe anya like ihe na-eme n'ala Igbo na ha chọrọ ha na-atọ ọnụ ya ka ọ wụrụ gịnị ka a na-akpọ ya nya na enwere military group rise for self-determination and na ha burugo arms. So that was why mgbe ha hụrụ na ha agaghị, mgbe ha batara chee na mgbe ha batara n'ala Igbo na late 2021 kwa ka 2022 eli ka ha batara ihe ahụ n'ọisha na checkpoint na-harass ndị mmadụ mbụ ndị amị. Mgbe ha hụrụ na IPOB are not ready to carry arms, ha create their own IPOB that will carry arms, create ya wụrụ ndị autopilot. Ozi Simon Ekpa ahụ onye nyere ha the leverage na even ndị America a na-ele ya n'ala Igbo due to ha hụrụ nke anyị as a genocide. Ha hụrụ ya as freedom fighters burule arms. Ịma Nnamdi Kanu so ha chọrọ inwe nweta onwe na agbagha egbe because ọnwụ na agbagaghị egbe aha nwee this kind of killing enwere n'ala Igbo. Ewetaka activities of activities of Simon Ekpa agidere enwe any reason agara amakwa na ihe awụ genocide ka ndị akọmiti n'ala Igbo, like ụdị genocide ndị a ga-eme mgbe ha gbara eke ụtụtụ ọkụ, you know, all genocide dị ihe pure genocide. Mgbe ha mere ndị amị personally megachiri attack, open attack in some areas, all genocide. Mana ha needed ihe ha ga-eji prove na enwere a military group and ha use those Simon Ekpa. That is my finding. Now mgbe a bịaziri gawazie nyochawazie kwuwezie their own activities, ha jụọ oyi. Now ha nọ na stage 2. Mgbe a hapụtawazie maka ihe ha megewo enwe ndị nke ha yuzuru ọchị ikwu ha gbuo ọnya like acidic people. Before acidic people aga na channel kwuo okwu ọsọ ndụ ka ọ gbaga, ụfọdụ uche na ọ ga-akwu okwu no ọsọ ndụ ka ọ gbaga. Mgbe ndị dị ka anyị bịazi na-epush ya na-ekwu okwu na-enyocha strange people na strange things na-eme, ha hụ na enwere ike narụ ihe atụ acidic people, ha chi igbu ya aga na channel gbapụ ha afọ. Ọwa Asani mere ka anyị mata na a kọntraktịrị ya, Asani mere ka anyị mata na ebube agụ outfit e nyere ya o ji wee rụọ ọrụ n'ala Igbo. Okay, and now from activities Simon Ekpa gosi anyị na Simon Ekpa was even going again mgbe ọ ga ka ọ gaa mgbe na Nnamdi Kanu mekọrọ Nnamdi Kanu tụ ka enye ya space na redio Biafra ọ ga-adị okpede register as an IPOB member. Ọtụ ndị mmadụ amaghị na Simon Ekpa wụ a registered IPOB member and platform o ji kwuo okwu awụhụ redio Biafra. Mana due to that enwere ndị otu anyị na enwere ala oye ji maka so na ihe nyere Simon Ekpa boost o ji wee kwuo okwu. O ji dịka ọ na-represent Nnamdi Kanu. Mgbe m ga-ahụ Nnamdi Kanu so represent gị ya, you know. Now mụ apụtazi na-ekwuzi nke wee jopụ ị ga-ahụ the attack which I don't bloody care. Anyị niile nwe ala Igbo and anyị agaghị anọ ọhịa ghewa anya ọhịa unu ere Igbo penny n'afọ dara anyị gba ọnụ nkechi. So Igbo niile ihe m chọrọ igwu ụnụ ụgbọ awụ na anyị ga onye ọbụla nye aka tinye anya na mmiri ka anyị discover ndị nke ahụ nara ego ahụ deal with them, marakwana ihe anyị na ha na-aga. Ọwa ọnụ ọgụ a na-alụ ụgbọ awụ ọgụ uche.
and anyị na-ekwu ya ka mba ụwa ndị ọzọ na-anụ ihe na-eme anyị na-enwere genocide here mana na-eyuzole ndị be anyị bige ha arms now na December ka anọkọtara gwa anyị na-enyu intelligent to the Yahoo n'ọnọdụ adakọ enwere ya national broadcast na-agbagbuole Angel gịnị nwan the other guy ọwụ ya ka anyị nọkọtakwazi ụgbọ a na gentle the Yahoo apụta na-ekwu okwu now ihe ha chọrọ ime ha chọrọ ikrieti somebody ga na-ekwu okwu na-eme vidio ka ha nwee ihe a ga-epresentị na enwere terrorist group n'ala Igbo ọkwa ihe awụno na gentle the Yahoo na Ngozi Orabueze na Simon Ekpa na ndị otu ya wụkwada group ekirietara na fọnd ha ka e were ya nye a narrative na enwere an armed group n'ala Igbo ọkwa na ya ndị na-amali elu si na enwere ndị na-alụrụ ụlọ amị enweda amị ha na-alụ they are nowhere okay kịta na anyị na-anọ na a na-agba egbe ndị mma eji egbe ihe a na-agbakwa egbe a na-agba ọsọ ọsọ agha na-agba agha na-alụ n'ala Igbo biko onye ọbụla makwa ihe gwanụ ndị amị ha kwa ngwongwo ha chi n'ala Igbo laa ha na ọ naghị afọ ya enweghị amị nwụrụ anyị ọntụ n'obodo dị iche iche rezuwe vigilante and ana m ayọ obodo ọbụla rezuo vigilante enwedela ebe ahụ a na-agba egbe atụ ndị ahụ n'ime ọhịa ka awa n'ọhịa ọsụ niile biko nụkpọ na n'oku ka a gawa ọhịa ndị ọsụ nhite ọkwa ka mmadụla ebe boys nwanụ nọ ọsọ ha agha litekwenụ bifo ya ọsọ ha chaptọgo ọsọ nhite ọkwa fuli and ihe mma na ndị na-achọ ọsọ nhite ọkwa ma ndị PG ma ndị niile aka ha nọ na ya kesi ọsọ nhite ọkwa onye enyere etiri na soshal midia ya na hype agbagbu eyu mmadụ ya sọ ndị ESN agbagbu ọkọ ya sọ ndị ESN moto gbuo mmadụ ya sọ ndị ESN ele otu ị ga-esi n'ọdụ be gị ihe egbuo mmadụ gị gbuo ya just gị kwụ ọtọ na be gị without investigation enwe onye jide gị sọ ESN that alone should show you na akwụrụ onye ụgwọ nke a na-akpọ ijele ebe ọbụla ọ nọ ya asịghị na ndị ESN ngwanụ kpọọ ndị amị kpọgana ha ka eme na ndị arrest chijie n'abalị ndị a ga-agbaje egbe chi hụ na-edistọpụ ndị mmadụ na-ekiri tenshọn n'ala Igbo ọ na-agbachi nkịtị ọlụ zuru megiri ka unu na-eme unu gwa anyị na akụ na ọnọdụ ihe na-eme litenụ ka ọ na-ekwe ma ndị ide atọ ma ndị ọlụgogo ma ndị ọsụ niile ka agbakọ ọ na-agbakọ ọhụụ ụmụ okobịa ka awa ọhịa ka ama aka n'ebe boys nwanụ nọ ka awa ọhịa for 1 week si obodo ọbụla gụpụta ndị ga-aga awa ọhịa ka a gụpụta nọ like 3,000 people were eze sekuriti obodo ọbụla bụ ihe egbe nọ n'ihu ka a ga wakanye ọhịa ka e wee budoza butusi ọhịa niile nọ na ndị a ka e dị forest ọhịa niile ka a mara ihe na-eme na ihe a na-eme ihe a na-awụ ọta ka a chịga ga gba bọmbụ na Eke Ọbahaeze sọwụ ndị IPOB waịlụ ndị ebube agụ na ọgwụ ha bi na Eke Ọbahaeze na eliwe n'ihe ndị ebube agụ na ndị amị nọ ebe a ka mgbe 4 years na-eme sọsọ ebe ahụ ka ha nọ elihe o ji wụsị sọsọ ebe ahụ ha nọ wụzi ebe ndị unknown gọọmenti nwanụ nọ the worst part wee mee ha nọ onye na ọbịa ndị press na ọbịa ha sọwụ ndị ESN ka eti ga anyị ụjọ n'ahụ ndị Yoruba nwere OPC ha na-eme operate ESN wụ a security outfit like OPC anya ama njisi ụjọ nye dị na anyị tins anyị kwesịrị ichekwawa ndị Yoruba nọ n'ụgba ha nwee ndị agbụrụ ha nwee ndị OPC ọgụda ha nwee ndị ga-alụrụ ha ọgụda ndị Igbo onye ga-alụrụ ụnụ hapụ enwe n'obodo pụta na si na ESN mere ha attack before enwere nke ị gara pụta sọ ESN ndị ewere propaganda na-ebu agba nkịtị ma ndị bi Lagos ọ dịkwa ụgbọ na jụọ Igbo kwe tigoluke gaa na soshal midia lee adọmpụọla Nnamdi Kanu enwecha na-ekwu okwu Nnamdi Kanu ihe a na-adozi DOS isi ndị IPOB and ndị na-elu ọga awoo ndị be anyị na m sị na ndị Avid na ndị Rising Sun ekwesịrị ịpụta na agbara Nnamdi onye ego na IPOB ọsị ha enwere ego ha ji ete ekekere of Nnamdi Kanu ya wụọ na m sị agbara Nnamdi Kanu onye ego ha chi gba onye ego ha gba onye ego on their own biko no nna ha ihe m jikwa na-ama nna ha ama n'ọkwa mmiri a ọkwa maka odudo ndewo